The Igbo Conference invites you to her first virtual symposium on the theme Disruptions, Breaks and Ruptures from 17 to 19 June 2020. Over the 3 days event, you will hear from a range of speakers who will discuss significant moments of change for Ala Igbo. Conversations will engage with key historical events and changes in cultural practices, notions of identity, and ways of seeing the world. This event will feature topics such as Enugu Rangers Revolution, disruptions as a result of Nigeria-Biafran War, rebuilding Ala Igbo by learning from history, historical events and Igbo nationalism. This is a free online event. However, in order to get to the speaker schedule and topics, you would need to register for free at www.igboconference.com. Come, let us discuss the Igbo issues. Hey, ọkwasị na-ekwughị ekwu mere ọnụ ha n'agbanyeghị ọnọdụ anọ na ya kịta. Ndị Igbo Conference akpọọla anyị oku ka anyị nọrọ ebe ọ bụla anyị nọ n'ụwa wee pụta n'igwe na ya bụ ngalaba ịntanetị ebe anyị ga-atụnye ọnụ n'okwu n'ihe gbasatara anyị dịka ndị Igbo, ebe ọ na-emetụta ihe ntisa na ihe mgbagharị ahụ na-abatara anyị dịka ndị Igbo. Mmemme a ga-ebido na ụbọchị 17th gaa ruo na ụbọchị 19th nke ọnwa Juun abụ 2020. Oge gosipụta ọtụtụ okwu dị ọkpụrụkpụ na ndị ga-esicha na ebe niile n'ụwa tinye ọnụ n'okwu. Okwu a ga-atinye ọnụ n'ihe gbasatara agha Biafra, mmezi ala Igbo, omenala anyị, ihe eji mara anyị na ịhụ Igbo n'anya. Ọ bụrụ na ị chọrọ ịma ya bụ okwu dara ọkpụrụkpụ a ga-atinyecha ọnụ na ndị ga-atinye ọnụ na ya bụ okwu, gaa na www.igboconference.com. ebe ahụ ka ị ga-ahụ ihe niile gbasatara ya bụ mmemme. Ndị be anyị na-asị na ezu oke si erubere atụtụọ ngịga. A na-asịkwa na ọ bụ anyị ụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ. Anyị ga-apụta n'igwe dịka ndị Igbo ka anyị tinye ọnụ n'ihe niile gbasatara anyị ya na ọdịmma anyị. Ndewonu.